a na-eme na school. Ele ihe aha gị? Amụ nọọsụ dị ọkụ. Ọ na ya wakpo ji dị m n'ọkụ n'ọkụ mgbe ọbụla. Ọ na-adị m n'ọkụ n'ọkụ. Iwu nọọsụ ọrịa ọkụ. Ọ na-adị gị n'ọkụ n'ọkụ mgbe ọbụla mgbe ọbụla ọ na-adị m n'ọkụ n'ọkụ. Onye gị na-esokwa? Nọọsụ Elizabeth lekwa Tendi. Nọọsụ Elizabeth lekwa Otieri. Ahụkwala m Otieri. Ee, Otieri ahụ na mmịa. Ihe agba n'aka ada eji enyo ele. Ọkwa Nọọsụ Elizabeth lekwa Otieri. Ebe aha nna gị ka ihe a wee gba. Ọ na-arụ ọnụ ọrụ a mbụ? Dọk, o tegwela ọkwaghị taa. Tee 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 tee. Ha! Ngwa gị ebe m rụgodo ọrụ SF, ị ga-ekweta. Anọla m na Mortuary Memorial Hospital. Achọọ m ebe ahụ maka na ọ na-adị m n'ọkụ n'ọkụ ịkwesị ịghọta. Anọla m na ndị ngwọrọ na ndị na-aga ije International Hospital, achụrụ m achụ. Anọla m na Deaf and Dumb District Hospital, achụrụ m achụ maka mgbe ọbụla ọ na-adị m n'ọkụ n'ọkụ. O tegwulo. The last place m rụdo ọrụ kịta kịta before bewe ebe ha chụrụ m final o na ọnwụ ga-egbu International Memorial Hospital. Ebe ahụ ka m rụrụ last. Ọnwụ ga-egbu? Ọnwụ ga-egbu? Ga-egbu International Memorial Hospital. Ka ị rụrụ? Ebe ahụ ka ha chụrụ m n'ọkụ n'ọkụ ugbo ndị fetewa ebe. Onye gị na ya kwụkwanụ? Ebe ọ rụrụ last mkpụmkpụ International Hospital. Ebe a ka o si fetawa ebe a. Mkpọmkpọ? International Hospital. Ọkwanụ nga ọ ga-arụ. Ọ nwere nga ọdọ nwere ka nweta ọ na-adị na mkpọmkpọ International Hospital. Ngwa ka ị rụrụ. Cherekwe, ihe niile unu rụga na eji una obere ụmụazị dị ka unu rụcha n'ụjọ. Dọk, ezekwala ebe a. O agadi nwaanyị dị ka m ka ị lechara anya hụkwara ala anya m. Ị ma toilet ole m nyichiri before bịawa ebe? Mba na ekwula otu ahụ ọ dịghị mma. Ọ na-adị m n'ọkụ n'ọkụ mana dọkịta ka ikwere so o so m otu. N'enunu m anya na-eyiri gị ụmụazị. Hapụ nga nha. Nwee spiritual eye lee m anya ahụ m mgbada taa. Anya ahụhụ mgbada taa. Ọgbọ m nọ enwe ejila ha ike tiwa akị na ọ maka onye hapụ onye ya wụ ancestral spirit ọwụ taa ka m mụrụ ya. Ọkwa ịkago. Dọk, ọ eziokwu. Na ụnụ awụdo ụmụazị? Atọ. Were anya ime mmụọ gị tụlee ya. Ofe m ọnụ okwu gị o gosiri na ịwụdo ụmụazị. Maka ihe awụdo okwu ụmụazị, ihe awụ okwu ndị nne. Okwu ndị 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 senta model. Ihe ụnụ wụ. Ọnụ wụ virgin. Afọ ọgwụgwụla ochie ahịa. Dọk, ka iji asọ ohe ọwụ taa ọta ka ebido gbuo ede. Mba, ihe bezin ọwụzi virgin. Ị na-akpọ ya virgin ọ understatement ma ọ bụ ndị okwu oyibo. Ọ bụ bezin ka iwu. Ibe ebe ahụ ị na-egwe River Niger, ị na-egwe ị na-egwe ị na-egwe. Ya ajụ ijuga anyị na onwe ike nsensị ya ajụ na-ajụ ụmụazị ụmụ 12 years. Dọk, ọwụ ihe taa o. Ibi ma nwanne m nwaanyị onye ka ọsamba ọsamba imepe ebe a ibi mmadụ 50 ga-aba ebe ahụ dịka onwe ya bara ebe a mmiri mmiri River Niger Benue ibi mmiri mmiri adị n'Ọnịcha ọcha ya. Ee, chi ewerela ihe jee. Nna asịkwanụ mụ na ụmụazị kindergarten ga-arụ ọrụ at least ka o kwe daba. Dọk, ekwuwela ihe a na-ewe anyị iwe. Agwara m gị na ya wụ ụmụazị na-eripitukwa okwu ha ọzọ, ọ na-enwe m iwe. O wezụga na ọ dị m n'ọkụ n'ọkụ na-eyinye akara m iche njiri gị mana aka m na-achọ ọnụ ka m meloda ka m meloda na-eji zuru ekwu ụmụazị ahụ. Wee berele na mgbagbu. Ọ tegbula obere. Biko ewela iwe, otu nne m na abọchị. Ọ bụ otu nne, mana anyị ọyị ọyị. Ịma kama m gbara gaba n'ụwa, ahụbeghị m onye dịka m, ma ahụzie kpọbata ya, mụ na ebirizie. Anyị na-agazi. Ọyị nwaanyị. Unu na-agazi? Ọyị ka nwanne. Anyway, ee, a ma elebara okwu unu anya, mana obi m na-asị m nyere unu aka, maka na elele m anya unu n'idiri enyemaka, unu n'idiri enyemaka. Aga m enyere unu aka. Thank you. Aga m enyere unu aka. Na ana m enyere unu aka abụghị sị na aga m enyere unu aka na unu unu under qualification n'ọrụ a, kama na ọ wee lele m anya, ọ ga-adamara m n'unu, ọ ga-adamara m n'unu. Otu ọrịa m wee otu ọrịa unu. Otu ahụ. Ọ ọrịa ka ọrịa kpọsa. N'ọkụ n'ọkụ Ọrịa a ka ọrịa na-eme. azụrụ. Ee, anyị ga-etikọta aka mee n'ọkụ n'ọkụ dịka i kwuru, maka asị eme ngwa ngwa emeghara emeghara ọdachi. Ọdachi. Ee, maka eke agwa otu onye hụrụ na awa eke. Exactly. Ee, mana biko unu ga-etushu ma ebido ọrụ, unu ga-etushu, ga-ewelitetu size ọnụ, biko. Ee, at least ka enwekwana nga m kpọsara ọgwụ aka unu eri ya. Ịnụkwa, kwado na ọfụma, unu ga-ebido ọrụ echi. Echi? Echi. Doc, daalụ, daalụ. Doc, imenụ. Unu ga-akwado ọfụma dịka nwaanyị si adị, kwado na ọfụma. Unu ga-amalite ọzọ bulitekwa na okwu elu. Ama m na unu agaghị abịa late. Atọ. Maka otu okwu unu rịcha nwere ike ya bụ olu unu ịbịa late. No latening, no latening. Ehe, onye ọbụla ga-abịa ọrụ nga ga-ewelite ụkwụ, kwado ọfụma. Akpa ịnọ na-eme ka ike maka ọkụkọ broiler. Ee, ka ị gwa ya ngwa ijeọma. Anyị lama. Ee, laban. Anyị zi ga-azụ anyị. Jini m azụ ọnụ. Chere, Doc, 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 ama m na ọ na-adị m n'ọkụ n'ọkụ, mana o nwere ihe anyị rezuru ịkpa. Anyị ekwu okwu salary. Saa. Larry. Ụgwọ ị ga-akwụ anyị na ihe akwụ anyị ụgwọ. Unu nwa kwesịrị ịkwụ m ụgwọ. Ee, unu nwa kwesịrị ịkwụ m ụgwọ. Doc, n'ebe ka a na-arụ ụdịka ọrụ ị na-arụrụ mmadụ ọrụ, ị na-akwụkwọ ụgwọ? Doc, ọ dị m n'ọkụ n'ọkụ, mana ọrụ bekee mkpa ahụ kwụwa ị ga-akwụ m ụgwọ. Ọ rụchara gị ọrụ, kwụ ha gị ụgwọ. Ana m amụ ọrụ, asị m na m na-arụ ọrụ, enwere m experience, ana m amụ ọrụ n'aka gị. Ngwa, nsogbu anọdụ. Eshi nta ka anyị chọọ na owere nchi unu ga-ala ọdụ ka m nweta onwe m from the shock. Owere nchi, owere nchi, nchi ole ka anyị ga-achụta? Mgbe anyị chewara ya. Doc, ka ọ dịba anyị mere na gị gwere ụkwụ ị na-aga ka ọkụkọ dọbụ, ma ị ga-agachi ike echi na nhapụkwa gị bịawa ọrụ. Hey! British agbaala German. Lekwe na ụdị method ndị mmadụ dị ihe nka. Echekwa m mụ na ụmụazị nọ, amadị m na ndị m na ha nọ ndị Old Testament, ndị ochie, nọọsụ ọrịa ọkụ ya na nọọsụ Elizabeth ya bụ nọọsụ Eliza. Chere, ihe na-aga ka broiler, ị gaghị echi na m hapụ gị ọrụ akwụghị ngazi m otu ga-esi aga ka ahụ ya ọzọ ọzọ. Ihe na-eme ka ọkụkọ mmiri ma lee otu esi aga ije eme ije aga ka m kụziere gị profile gị na-aga ọkụkọ onwe gị. Ị na-eme ka ọkụkọ mmiri mara ka anyị jee na-aga ka broiler.